Soludo Nwere njikere nke ọchịchị ya Ibelata ọnụahịa a na-eri ihe oriri n'ogo pasentị 80 n'ime afọ na-abịa. Gọvanọ kwupụtara nke mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu n'emume ụbọchị mgbe ọ wepụtara maka nri nke afọ 2024. Kiri ka akụkọ ahụ ha n'uju. Kwuru okwu site n'aka onye kọmishọna n'afọ maka ọrụ ugbo na steeti a bụ Dọkịnta Foster Ihejiọfọ, aka na-achị steeti a mere ka amata na ọrụ ugbo ga na-aga n'ihu na-eso n'otu ihe ga na-ewulite ọnọdụ obibi ndụ na steeti a, dịka o si kwuo na gọọmenti nọ ugbu a bụ nke na-agbaso amụma ịkụpụta ihe a na-eri n'ọnụ na steeti a site na ikesa ihe akụrụ ruru nde na-abụ nyegara okpuru ọchịchị niile dị na steeti a iji wee nyere ndị ọrụ ugbo aka ka ha kwalite ọrụ ugbo ha na steeti a. Gọvanọ Soludo gwazikwara onye ọbụla ka ha gbaso amụma Farm to Feed campaign iji wee mee ka ebelata ihe mfiahụ n'ebe ọ gbasatara agụụ na-agụ ndị mmadụ ma wetuzikwe ọnụ ego n'ebe ọ gbasatara ihe a na-eri a na-ele n'afịa.